Igbo mụrụ nze m ọzọ na-atụ n'ilu na-asị na a na-anọbụ onye ụjọ atụ bedike aka. Asị gịnị? Na a na-anọbụ onye ụjọ atụgarụ bedike aka. Ojuje mmọnwụ adịrọkwanụ ka ọnụ na mmọnwụ. Ọzụwa agwaghị ikwu agwaghị ibe na azụcha nke afịa jụrụ ajụ. Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu. Nwanne m, o nwere ihe nsị ka m jụọ gị. Kedu ihe kpatara na ịbịa n'ọtụtụ ngwuru tata ezinụlọ ohu na-ada ụda n'oge gboo, ezinụlọ kpara aja arụ, ezinụlọ megidere ndị mmadụ, ezinụlọ zọgidere ndị mmadụ ọkpa n'isi, ezinụlọ nara aja ike dị egwu? Kedu ihe kpatara na ọ na-abụ dike ma ọ bụ onye yiri ezinụlọ ohu nwa, ụmụ niile nke ọ mụtara onweghị nke ga-aba uru? Asị gịnị? Na ọ bụrụ na dike ana ngwuru, ezinụlọ ohu abụọ ọchịchị. Ọ bụrụ na ị na-eke ike, be mindful na a na-ana, be mindful na a na-anwụ anwụ. Ihe chere gị n'ụwa bụ 6 feet akpachikere n'akụkụ. Ị na-ajụ kedu ebe ike ha dị, kedu ebe ọgaranya ahụ dị? Ọtụtụ ndị mmadụ eweela because of akụ nke ụwa laa ụmụ ha niile n'iyi, laa ezinụlọ ha niile n'iyi, ka e wee bụrụ sọnwa bụ eze, sọnwa ga-akwụ ọtọ. Onye bụrụ ọtọ egbutue ya, sọgịnwa bụ eze, sọgịnwa ga-akwụ ọtọ. Nwanne m, ijugoro onwe gị ajụjụ a. Call yourself to meeting, advise yourself. Ajọ ihe bụ aha dịka ọ bụ omenala, mana ọ bụrụ omenala Igbo. Nwanne m, ọ bụrụ na iji ego nyere mmadụ ibe gị aka, agana ka ije n'iru ka ije gwa ajọ ọgwụgwọgide ego iji enyere mmadụ ka onye ahụ wee mee gịnị? Daa. Ikekwe ọ bụ na o nwere nwa bọị gbasara gị bọị, ịchọ idu ya, ije gwa ajọ ọgwụ n'ego ha iji enye ya, ọ ga-abịnyezie ya ọzụ afịa 1 year 2 years, ego ha etipịa ọ na average, maọbụ ijere ofu ọya ị ya atụ onye ha, maọbụ ị ga-agwariri ya ngwa ahịa. Nwanne, sepụ aka enwe n'ofe tupu ọ bụrụ aka mmadụ. Ị na-eme ihe n'ụwa mara amara na ha na-ana. Ofu mbọsị a ga-achọkwana gị n'ụwa ama afụ gị, i wee jụzie kedu ebe ike gị dị. Ọ bụ na mụ advise you, mma akaba alụsị gị invest on the human capital. Tụpụta ndị mmadụ, hapụ aka na ajọ ọgwụ, hapụ aka na ịkụ mmadụ isi, hapụ aka na ịpịa mmadụ ibi atụele ọkere mgbawa isi, hapụ aka itinye ọtụtụ ngwuru n'aka ụwa echeta ebebe. Nwanne m, echi dị ime, amaghị ihe echi ga-abụ. Ka ndụ oge anya nke ikpeazụ a, ego ọgaranya na-ekuru nwa ogbenye, na-ekuru ọgaranya. Ọgaranya a na-akụ ya akụ, a na-aba ya aba. Cheke na ọtụtụ ngwuru etiri ajọ ụlọ afọ lie tata, ngwuru ahụ nọ n'enyi. Ọ ji wee gwa gị ije ụwa si n'akara aka. You cannot clear, you cannot talk what the destiny of the human being shall be in future. Ihe na-agwa gị bụ ihe bụ ịmara asụ sụọ n'ikwe, ịmara asụ sụọ ya n'ala, mana achọ ndị nkirika nkata onye tara arụ amalago. Igbo bụ Igbo, aka bụ nwanne gị bụ nwoke bụ Maazị UC. Ọ nụrụ kakwa dị ibe ya. Ndewo.